Igbo ndị ọma anyị anachinyetagokwa azụ ọzọ n'oge ihe na-eme n'obodo tata maka gị bụ onye na-abata kedu ebe ị nọ na ya anyị ka nọkwa n'isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe nwee ndị nwe swag ụmụazị dị mma ma ndị jọkwalụ njọ maka unu na anyị fụ na lọlọ sụnyere onu n'ime wee na-asị ndị jọlụ njọ maka anyị nweme ike aka agafe o wee bụli ya bụ gịnị na tupu anyị agaba n'iru o nwere okwu anyị kpụ n'ọnụ wee na-ekwu ya chetakwa na nka bụkwa lọlọ mụ na onye otu m bụ o nwere okwu anyị kpụ n'ọnụ gbasara gịnị udo ọcha ka anyị na-eti mkpu ekwusi ya ama izu ụka ọnedị agba nke etu ya ka anyị nọ na maka ajụjụ ndị mmadụ wetagasịrị anyị ka anyị ji wee weluo onye otu a ọ wee bụrụ ya bụ na m nwere akọ njin ọnụ tupu m wee gaba nya bụ ezumike kedu ife m na-ekwu maka ya nna ọ nwere ụbọchị njelụ n'afịa kakwụla ebe m kwu wee na-ego ife ịfụ nha mmadụ a nka nya dịka onye elili o ịma ndị eli onwe ka ha na-adị wee bịa ama m ihe mme wee zọketi akwụkwọ obem mụwa zọdịnye ụkwụ kụjakwụzie maka eweta m ọnụ si a ndo ọsị m ndo wee na-eme ka nkịta mụrụ ifuga ebe nkịta mụrụ nwafọ na-eme wee nebi anya ife ndị wee mechizie ọnụ gbachi ya nkịtị bụ gịnị na mbịazi na-enye anya nsị ọ dị mma ihe men ọfa ndị udo ọcha ka m asịzi ife na-afụ gị arụfụ wesịa kedu ife na-eme dị gị na ụkwụ m metụrụ ụkwụ gị azọbi nga ụkwụ mana nzọgodo ụkwụ na ọ nwere ka ụkwụ nsi metụ gị nsị gị ndo ọ sị m mgbeazị m nti ya ọ na-eme nsị ndị nọzi ebe a na-agbalị amba na-asị ya nwaanyị ị na-aghọsa ala na-efi a na-asị gị ndo ọkọba afa fasị m nwaanyị rapụ kenya jewekwa n'ebe ị na-eje n'ifu na onye anụ etu arụ ya dị kpatara ojiwe mgbe mụwazie m arụ ya na-ewu ya iwe ofuzie onye dịka ife ọbụla ị mere enya iwe webịa ikwu onwe ka ihe esi kwuo okwu ị na-anyị fụ na onwe ka ihe esi wee kwuo okwu iwe webe ọnya ọ ifefa na-eme maka mbọsị a bụ ife ụdị na ude ahụ teketaziere ọ dịrọzi mma na ahụ nwezi ihe ọ chọbụ iji emete ife ọnya emezi obi ọjọọ mgbe ọbụla amarọ m ma ose na-ekpu ya na onwe ose aghanye ya n'arụ na-ekpu ya iche ịma na ahụ ha na-achakarị ọkụ ya mere mgbe ọbụla mmiri na-atasị ha n'ahụ hit na-atasị ha n'ahụ ahụ na-adịkarị ha ọkụ iweta ihe eji ete ude ihe eziokwu anya maka ọ na-acha n'ọkụ ọ na-achọ ọkụ ọwụrụ asị ha ahụ mezigbo ọbụla anyị asụsụ na-asụsụ na ahụ oge ọbụla ahụ na-enwetazi onwe ha obere ihe anaghị eku ihe na-achọ ebe ikuku dị ya ihe iji aka gị metere onwe gị ndị be anyị o nwere ife nchọ ka anyị tinye ọnụ kedu ife a ga-emezi maka ndị atego onya bụ udo ọcha ndị atego onya o wee mebisi afọ arụ nya serisi afọ arụ ma ndị o sewasị mmụmụ ma ịmadịkwana ọnwụ ofu onye mma mgbe a onye nwaanyị kene inere anya n'enu arị otu a o yiri akwa ka aka gịnị mma ọ dịka ife dị mma wee tụwa mgbe mbụ mpụta na-asị ya mama gị ọ bụ onye a na-eyọrọ ụba ọ sị mba ke maka ihe ndị ajọ mmechikwa ọnụ m mgbe aghọtara m nọ ude na-eme ya ntansị ya mama gị onye ofe mmanụ ọ sị m mba ke maka ya mmechikwa ọnụ o wee dozizi aka otu a o wee sawabịa tiwabịa oho n'okwukwu o mekwu ya nsị ka ọ gịnị dịzi ife ụkwụ ahụ na-adị ka ọnya dịka papa nnukwu ọnya ịfụ ka ọ dị ịfụ ka ọ dị onye ka m na-asị ngwa etu afa etesigo ụda o wee bụrụ na o mebisigo arụ a tiwasịa gị gbanye gị ma akwala ndụ na-acha ndụ na arụ
nne kedu kene ife ọ dị gị ka ya emezi ka e wee kpuchinata nya bụ ma ọnya ma akpala na-acha ndụ ndụ ma nya bụ mmụmụ oziwasi gị eziwa maka nchowa ka o chowapụsị ya onwe ife a ga-eme ya nya solushọn maka ịtọ ụdị ọcha n'ọnụ oyibo ka anyị tinye kene otu Igbo ndị ọma ndị anyị na ha nọ n'ụbọchị nke taa na-akọrọ ihe gbasara ịtụ ude ọcha ihe anyị na-ekwukwara ahụhụ na anyị amaghị na ọ dịghị mma mana ihe anyị na-esi ekwu na ka enwee ike igbochi ndị ọzọ chọrọ ịga iru na-etu ude a ka ọ ga-awụ ị na-ete ị na-ele onwe gị anya mara ka ọ dị ịnọkọta ise enweghị ihe onyonyo legodo onwe gị si ihe ọ dị gị mma ka ọ dịrọ gị mma ị mara ka ihe eme maka na mgbe ha na ihe na-eto na-atọ gị na-asị na ịmaka itere na-aga mgbe ọ ga-ebido zizawazi gị ụgwọ ka otu esi kwụọ ụgwọ ụgwọ ahụ ka ị ga-akwụ ya ka anyị ga-ekwu maka ụbọchị taa anyị na-asị ebe ọ na o mebisigo gị ahụ ka ihe ị ga-eme ọ nwere ndị gụrụ maka anụ ahụ mmadụ ndị ahụ maka eziokwu ị ga-ekawa obi jisi ike gaa chọọ ha ka ha gwa gị ha nene gị anya ahụ ha mara ụdị ihe ị ga-eme ka o wee dị mma kama ọ gaghị achụ ya n'ike ilefe nwe ndidi mana ọ bụ ọkwa ndị a na-agụkwa maka ine na-arụ achalụkwa abụ ọkwa ndị a na-akụwasị ude maka o nwere nke nnụ mgbe a mmadụ na-asị m na ọ nọ n'ime afịa ebe nwanụ na ọ na-aghakọsị ude nọọ iru ebe a ọ gwaghị ife ya ete itecha anya ude adịghị mma na arụgagaga nna anyị bi eji gbanwa nne ya fe nne ya nwanye isi n'ọfịa ndị a na-ekwu bụ ndị mụrụ ma eje agụ akwụkwọ maka arụ mmadụ gụọ nwa maka ọnwa ọbụla ị nwere ọmụmụ ka a ga-esi wee mịa ka o wee banye n'ime ọ bụrụ ndị nke na-aghakọsị ude ka unu ghara ịsịkwa na anyị ọ na-etekwa aka ọ naghị awụ ihe ego ibido ete echi niile esi na ọdịgo mba ọ ya ete aka oju nwayọ nwayọ ahụ gị bịazikwa na-ekulitekwe ihe ndị ahụ itechapụrụ na-ekpuchi ahụ gị bidozikwa na-etonite agwaghị ụdị nri ga na-eri ụdị ihe ga na-eri ahụ gị na ọwebere ihe ọ na-egbukwa oge ọnwe onye nke mma ka o bidoro ihe a wepụzi aka n'ude a afọ agagokwa iri anwa ọ dịchabekwa mma maka na nke ụzi nke onye ọbụla pụtara onenye anya ka onye yi azụ afenụ ịmaka na ụmụ ude udo chelukene ka njukene ndị be anya ịmaka na ụmụ ude udo ya bụ mmadụ tekatazịa mmadụ gafee ya onene gị anya ka onye yi azụ afenụ ndị na-ewe iwe maka onye gafee nene ọ sị na ọ na-ewe gị anọ maka ude anyị tee ọ bụsị gị tere onwezi ka isi metụta ya ahụ o werezi ihe niile ahụ na-ekpo ya ọ nwere nke gafetara akụkụ gba ofu ụbọchị anyị nọ o nwere ife nwaanyị anyị na-ekwe ife ọnụ nwaanyị wee gafeta ebe a nọ onye mụ na ya metụ m aka sị m lọlọ m nekene ntọnụ na-eto nsị nke a dị egwu ọ bịa ebe anyị na-asị si maka ọ dị ka ọfụ mgbe ọ metụ m aka wee mee ya aka otu a ọ bịa sị ọ gbasago nsị a mechie ọnụ ebe a jee tekwuo ọsị na-egi asị ego gị ka ọlụ onwe gị aka etu anyị dị kịta gị na anyị na ike onye makarịa ego gị ọ na-aba na-egi ya na onye gbasa na-egi ya na onye na nwere ego ite ude ọsị na onwe na-ene ya nsị a na igbudo onwe yi nsị a na-arụ afọ egbo anyị ga-ewepụ uche anyị na onye tee ude ọma mma ka esi ama onye ji ego ma ihe wụ a na-ele anụ ahụ gị ihe na-etinye n'ọnụ gị na-eri ọ na-apụta gị na asị ya onye a uche dị n'ihe ọ na-eme o werekwa gị ya na-erizi nke ị na-erizi ihe ahụ ga-adịrọ mma na-ete ude ahụ isi mba na-ede mma na ama na ịma ihe a na-akọ mba kesa m onye ma ihe ị na-ele ahụ onye ahụ ọ na-atụ ụsa ọ na-aha ka mmanụ na-adị ka na-asụ pụtụpụtụ onye fụgị ọma na ị nọ n'ofe na-agbacha ndị nwa ọma na-arụ dị gị mma na ị nọ n'ofe ọ ya ka ewepụ uche ihe ahụ anyị na-echeche ma onye saziri ncha ka esi akpọ ya ịsa ncha ụzọ onye maziri ezigbote mma ma ọ gịnị mba ọ nwere iji gosi na ijizi ego ma igosi na ịma ihe a na-akọ ọ gosiri na ịmachaghị ihe chacha kpawo mba na-egbuwa gị isi maka isi na ọ machara ife ọbụlụ n'ife ndị oyibo kpọ understatement onye ọbụla na-ege anya fogo ọma na gịnị mere na-egbuwa gị isi na anya adịrọ gị mma ife na-ata maka ka ị ga-esi wee aja hapụ
inwe ọ bụrụ na ịma ihe ruturu ude dị gị mma chọrọ ude dị gị mma enwere ude n'iri nne a na-ebunatasị ma na mba ofesi ma n'obodo ọbụla dịkwanụ mma gbọ dị mma ya bụ ite anya o nwere onye nke mfụ mbọsị a ndị ọdọ enwe ọchawo ọdọkwa ọdọ dị oji nsị a nne na oji ga-ama anya ọ sị m na o nwere ude ndị a na ya jelụ ọ maka ndị a na-ekwu enene maka na-agụ maka arụ mmadụ akpụkpọ arụ mmadụ na o nwere onye nwanụ mmadụ gwa anya ọ sị na o si mba ofesi wee nata obodo oyibo ịma na ndị be anyị ejiro ntị anụ na onye nwa je eme ife a n'obodo oyibo o wee bụ na ya bụ onye je n'obodo oyibo wee je gụọ onye bụ ife wee gụsị anya ọ sị na o nwere onye nwa ngwa anya si ya na onye a je obodo oyibo gụọ anya nna anyị bi agha wuwu ejigba nwa nnụnụ nne ya wee nwudezie nwa nwaanyị si na o wee jebe ebe a n'ọnụ ya ka ọ je o wee wele ife na o nwere ife nwe o ji ene na-arụ onene ga arụ eweli ya nene ife ude nke ya adịghị mma n'arụ welụkwu ya nene ncha ya adịghị mma n'arụ o weta ya bụ ude o weta ya bụ ncha onye gị fana abụ onyezie gị fana abụ oni ị na-awụzi ncha a na ude a efonya o wee dabazia onye fụzi arụ gị ọ na-etiso mkpu na-asị nna na ịnwetazịa ka lọlọ dị na ịnwetazịa ka onye a dị na ịnwetazịa ka Doris dị nna na ọmakazi maka ife ndị wekwe ya m na onye nke anyị na-ekwu dị ojii ojii ahụ na-edi na-eme mbelebele na ife ndị oyibo si na black is beautiful onye mbọsị a wesị na ojii ga-amakazi lọlị ga-akpụrụ okwu gị a n'ọnụ ka anyị gbaje ebere ezumike anyị chieta anyị gakwa n'iru pụtọpụ ya bụ okwu anyị na-ekwu gbasara ịtụ udo ọcha na ka anyị ga-esi nyekwere onwe anyị aka igbo ndị ọma na-ege ntị na onye na anyị ka anyị chieta